Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Ngụ anyị ji eko agaghị aka anyị. Ụzọ anyị ga-abụ ụzọ mmiri. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Biko, ọ bụrụ na ị naghị esonyere m, gbanịa na-esonyere m. Ọ bụkwanụ mmadụ ka eji aka. Chetakwa na anyị ka nọ na nnyocha akwụkwọ abụ Isi Akwụ Dara N'ala. Ebe anyị kwụsịrị bụ ebe Chike duru nwanne ya nwoke bụ Okechukwu e wee gaa gbapụta nna Azụka ebe ọ nọ n'ụlọ mkpọrọ. Ka ha nataziri, Okechukwu mechara nachigha ebe ọ na-arụ ọrụ. Chike na ezinụlọ ya wee biri, mana ihe ụwa agbanweela n'ihi na ụzọ Chike si enweta ihe oriri emechiela, maka na ka nke a mesịrị, a chụrụ nna Azụka n'ọrụ. Ụzọ Chike si enweta ihe oriri wee mechie. Mana akụkụ nke nna Azụka, ego o nwetatụrụ ebe ahụ na ego o letatụrụ n'ihe ụfọdụ zuru ya ịchọ ihe ọ na-eme wee na-enye ezinụlọ ya nri, mana ụzọ nke Chike emechiela. Chike wee kwuo n'ime obi ya na mgbe ya bụ aka nri ji na ya na-akwọ aka ekpe, kpebie na o nweghị ihe ga-eme na aka ekpe jide na ọ gaghị akwọ aka nri. O wee kpebie na ebe ọ bụ na nwunye ya nwere ihe ọ na-eme, na ọ ga na-akpatazi ihe ha na-eri. Mana ọ dịghị otu o si wee che, maka na oge ụfọdụ a na-asị na obodo nwaanyị bụ eze, na agụụ na-egbu ndị ọ na-achị. Agwa Ada gbanwere agbanwe. Ada achọghịzi ịma maka ezinụlọ ya. Ọ chọghị ịma ma ha na-eri nri ma ọ bụ na ha anaghị eri nri, nke na ndị mmadụ mechaziri kọwara Chike na nwunye ya na-esozi ndị amị, na ọ na-eme o resịa ahịa, o buru akpa ya gawa n'ogige ndị amị ga nọrọ. O wee bụrụ na ọ na-eme Ada jesịa bata, Chike jụọ ya, ọ bido bawara Chike mba. Gịnị ka ọ ga-eji ajụ ya? Ya bụ na ọ na-enyocha ya. Nke a wee na-ewute Chike, maka na ọ bụzighị ihe ọ chere ka ọ na-afụ, maka na mgbe o ji Ada na-eri akụ ya, o nweghị ihe Ada kpọrọ aha ọ naghị azụrụ ya. Gịnị ga-emezi ugbu a ọnọdụ gbanwere ya na nwunye ya bụ Ada ga-ejide ego, agụụ na-agụ ya na nwunye ya, ya na ụmụ ya? Nke a wee wute Chike. Ụmụnne m, ụnụ ahụlanụ na ụmụ nwaanyị na-agbanwekwa agbanwe. Aga m akwụsị ebe a ka ya bụ ọhịa dị ka ọ bụ na enwe amaghị ya. Biko sonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Isi Akwụ Dara N'ala. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Biko gbanịa na-esonyere m. Ndewonu, ka o mesịa.